n'aka n'Chukwu ka ọ dị n'aka ego ga-na-esu onye mbosi izizi na ọ ga-adịrị gị mma nwachibụ gị tinyere dị mma ya eme maka na ebe o jere ije anatago ihe akụje mmiri dị ya n'aka ka moto ete taịmụ nwoke mụ na ọ ga-adịrị gị mma ebe jere ije n'ụgwọ ụlọ nwanne m na ọ ga-adịrị gị mma onye Amanuke nọ n'elu oteghị ego ngene ga-anụ oke osisi bụsị ejela ka n'ọgbọ kedu ọ dị n'aka n'Chukwu ka ọ dị n'aka oge gbana ịnọ na niile gị nọ n'anya ọchịbụwe nkịtị ọ nọ na anọ ga-akọkwa ọtọ wuli mmiri ego nwanne gị n'elu ọchịbụwe nkịtị ọ nọ na anọ ga-akọkwa ọtọ Ojibosumeli mogo, iba mwana mo. 2015, iba mama. Obiele mo moto iba iba Amanuke. Ojibosumeli mogo, iba mama. Ashadu wane ma murugo, wachina male ukosisi. Ojibwe moto mele mogo mwanaya Osoto wande mo ego n'ejije n'ọdụ mmanụ n'alụ ego n'ejije n'ọdụ mmanụ ịlụ iwe niile anyị kpara na n'ihi Osoto anwụrụgo ma ọ ga nọkwu ya iwe na-egore bụ ọ ga-adị mgbe dike nwoke ga-eme n'iko Dike nwoke dị ọnọdụ mma ọmụ na-ebe Open promotion. Eze ọjị na-emelụ You wish I would have